Ibu onye Igbo? Abụ m onye Igbo. O nwere ihe onye Igbo kwesịrị ịdị na-asọ? O nwere ihe onye Igbo kwesịrị ịdị na-asọ. Kedu ihe ahụ onye Igbo kwesịrị ịdị na-asọ? Ngwa gee ntị tupu m aga n'iru ịkọwara gị onye Igbo. Abụ m onye Igbo. O nwere ihe onye Igbo kwesịrị ịdị na-asọ? O nwere ihe onye Igbo kwesịrị ịdị na-asọ. Nke abụọ, agba nke ịbụọ ya. O nwego nke anyị kwuru. Ịwọchịa ya, ịwọchịa nke a. Onye Igbo bụ onye gboo. Ndị Igbo bụ ndị gboo. Onye Igbo bụ onye gboo. Ndị Igbo bụ ndị gboo. Ada ebi ndụ, onye Igbo ada ebi ndụ na onye ọzọ biri. Bifo onye Igbo ebie ndụ, ọ na-agbakọ agbakọ wepụ. Onye Igbo na-eche eche. Ndụ a m bisie ya, kedu ka azụ m ga-esi wee dị? Ndụ a m bisie ya, ebe a m chere iru m na-eje, kedu ka ọ ga-esi wee dị? Asịgo ori na m siri ebe a wee pụọ, azụ m a kedu ka ọ ga-esi wee dị? Onye Igbo na-eme ndụ. Onye Igbo na-eche ona bifo bie ndụ ọ chọrọ ibi. Ọzọ dị ka ibe ya bụ na onye Igbo, maka na agbara m nọ na nke mbụ m kwuru na ihe gbasara onye Igbo na nwaanyị na mmekwu ya na nke agba nke ịbụọ ya. Onye Igbo ada achụ nwaanyị achụ. Onye Igbo na-anabata nwa nwaanyị anabata. Kemgbe anyị bidoro wee bibe ndụ ịchụ nwaanyị, ọ ya ka ị ga-afụ ụmụ okorobịa na-abụọ na-etolite etolite ihe dịka afọ 15, 14, afọ 13, 15, 14. Ịmago na nwa ahụ etolitebego na nwoke, ka ọ ga-abụ nwere oge ọ ga-abụ di na n'ụtụtụ kunite ifu na ike nga ya kwụrụ ọtọ, mara amara na mgbe ahụ ya bụ nwata etorubogo ihe eji nwoke eme. Mana ọ bụrụ na ọkpa ajọ ụrị karịa, mgbe a ka ị ga-afụ ebe ụmụ okorobịa na ịtọ na ịnọ ndị ọyị ya ga-anọ ha kpaba nkata. Kedu nkata ha na-akpa? Bụ gịnị? Nwaanyị. Inweghị moral, ịma nchu nwaanyị, ịma ngwa nwaanyị okwu. Ebido ebe a wee test ba the ability to toast. Ebe a ka ị na-afụ ụfọdụ na-esi lost focus. Ebe a ka ị na-afụ ụfọdụ na-ebido test ba negatively ability to toast. Ọ bụ na ha megide ihe a enweghị direction, o nwezi onye nọ n'agịga na-guide ha on the right path to follow. Efu ụfọdụ adanye na ọghọm ijeje tụọ nwaanyị ime. Ọ ka mabeghịkwa ihe bụ gbasara nwa, ọ mabeghị na a na-ete ekike arọfụ nwaanyị, mana o nwego that feeling. N'ihi na gịnị? Ọ ijeje chụọ nwaanyị, ka ije chụọ nwaanyị, o jeje chụba nwaanyị, ka m wee gosi ndị ọkwa aka m na mma ka esi toast nwaanyị, ka m gosi ndị ọkwa aka m na mma ka esi achụ nwaanyị, ka m gosi ọkwa aka m ka mma na mma ka esi agba nwaanyị okwu. Oke mgbe anyị bidoro wee chụba nwaanyị ka ihe a mere. Ma ọ bụrụ na ọ mgbe ahụ anyị ka na-alabata nwaanyị anabata, ọ ụkwa toru ogo ya ọ daa. Ụkwa toru ogo ya ọ daa, ịnabata nwaanyị anabata. Ịgwa nwaanyị okwu, ịgwa ya na ihe ị chọrọ. Ịma ngwa nwaanyị okwu na mmegide. Ọ ka mgbe anyị bidoro chụba nwaanyị ka ọ na-abịa ele nwa nwaanyị atụọ ya ime, asị ya jee wepụ ya. Onye Igbo adịghị eme. Onye Igbo na-asọ ya asọ. Onye Igbo na-asọ ịtụ nwaanyị, ite nwaanyị ime. Abụ m onye Igbo? Abụ m onye Igbo. O nwere ihe kwesịrị ịdị na-asọ dịka onye Igbo ewu? O nwere ihe kwesịrị ịdị na-asọ. Akwụnụ na anụ ama m na-esonyere ihe m na-agwa nụ. Onye Igbo ada achụ nwaanyị na ibe ya chụbara nwaanyị. Onye Igbo ada ete nwaanyị ime n'ihi na ibe ya tere nwaanyị ime. So m wee na-asị ọ gịnị? Kamgbe anyị bidoro nchụba nwaanyị, ka ụmụ okorobịa ịtọ na ịnọ ga-ele ofu nwa nwaanyị kpọbata ya n'ime room. Ha dịrị ịbụọ na ịtọ na ịnọ wee sụọ ya abịa n'ọnụ Ụmụahịa. Ha dịrị ịtọ na ịnọ wee mee ya Echeta Ebebe. So m wee na-asị na ụmụnne m, gị nwa bụ onye Igbo, bifo ị na-ebi ndụ, chee ebe ịkwụ kịta na wee na-achọ ibi ndụ a. Ibicha ndụ ebe a kịta wee pụọ, kedu ka azụ gị dị?
ọ bụgo ori ebe ị na-eje kedu ka iru gị ga-esi adị? Maka na ụwa anyị nọ kịta ihe anyị na-agba bọọlụ, anyị ncha niile na-agba bọọlụ n'ahụ aja, maka na bọọlụ ọbụla anyị gbara n'ahụ aja ọ ga-abịaghachikwara gị nwa bụ onye gbara bọọlụ. M wee na-asịnụ ịmarụ mara ya na tata na ndụ a niile ị na-ebi bụ bọọlụ ka ị na-agba n'ahụ aja, maka na ọ azụkarasị isi ọlaba osimiri, igwe niile ga-ejerịrị ụzọ, mana mmadụ ka isi ọlaba be Chukwu. One a ka ọ dị ada agba ya agba, ịka isi ebee ka ị ga-aga? Bọọlụ ị na-agba n'ahụ aja kwe mana ọ ga-abịara gị, ọ ga-abịaghachiri gị azụ, ọ bịaghachiri gị azụ tata, ọ ga-abịaghachiri gị azụ echi. Tupu ị na-ebi ndụ, tupu ị na-eme, chekie iru gị, chekie azụ gị, wee bie ndụ, maka na ịbụ onye Igbo, o nwere ihe ị kwesịrị ịdị na-asọ. Ka Chineke nye anyị amamihe ka anyị mara ihe ndị anyị kwesịrị ịdị na-asọ dịka onye Igbo anyị bụ. Ọzọ dịka ibe ya bụ na ọ nnụnụ TV and Comedy ọ nwanne m, ọ bụ na ị na-esonyere anyị, ị na-efolo anyị na Facebook, ọ bụ na ị na-adị awọchịba anyị na YouTube, na ị subscribe go to our YouTube channel, ị ga-afụ na anyị na-eme kọntentị nke ọ na-abụ inenesi ọgọ ga-agụ eshia. Anyị na-asị nụ na-efolo anyị na Facebook, anyị nọ na Facebook. Kabarụ na-arụ na-efolo anyị na TikTok, anyị nọkwa na YouTube, na-asọskraịbụ na ọ ebe a ka unu ga-esi enwe enye na anyị nkwado, maka na ọ bụ onye a gwara okwe eme ike gba ya ọzọ. Maka na ụmụnne m, ama m na iru dị mma dị mma ịtụ mbọ. Biko sishianụ meseji a, onwe ihe ị roro n'okwu a, dee ya na comment section na anyị ga-afụzikwa na ya. Onye afụrụ taa sị fụ na ya echi. Ndewonu.